day, lovely viewers. My name is Kenneth Anthony Chigozrim, and with me is my partner, Ozochukwu Kamsil. Igbo na nkọwa ya na Bekee bịa. We are here for Igbo Proverbs and their translations in English. Ndewo, ma geenụ ntị ọfụma. Agwọ eme nke o jiri bụrụ agwọ, nwa keji ahie nkụ. If a snake doesn't show its venom, little kid will use it in tying firewood. There are times when one defends one's capability. Onwe egbuchi ije eji chụọ aja, emesịa opuo mee. A yam used in sacrifice, if it doesn't die prematurely, it will surely germinate. Things will improve despite the present difficulties. Azụ elo ibe ya adịghị egbu. A fish that does not swallow other fish will not grow bigger. There are times when one acts without qualms. Etie dike n'ala, anụ ozu ya. Knock a valiant man to the ground, and his shout shall be tremendous. The downfall of a famous man attracts public attention. Ọ bụ mmụọ ndị na-efe na-egbu ha. It is the deity that worships that kills them. It refers to the efficiency of people's belief. Ọ na-abụ akọta ihe ka ubi ere ọba. Wise farming, when one encounters what is bigger than the farm, one sells the barn. Ojiruo ụlọ okwu ebe o si bịa. When a kola nut reaches home, it will tell where it came from. Ihe dị mma onye na-achọ ọ ga-ahụ. What he is looking for, he must surely see it. Ndewo, Chukwu gọzie unu. Ma unu chetakwa ịlaiki, sọbskraịbụ ma kọmentị ya na Facebook page na YouTube page anyị.